bịakwanụ na onye isi ndị klọb ndị ọgwụ ego anụnwa 6 milion nọ na ya. Nwoke anụnwa ụnụ na-afụ ebe afa ya bụ Nze Milion, yanwa bụ onye isi ndị klọb 6 milion fa. O wee bụ na mgbe anụnwa 6 milion nwechalụ nsogbu dịka ejidere ebe ọ na-enyi ndị mmadụ na ndụ, na ndị yutu obodo anụnwa pụta wee na-atụ nwoke anụnwa aka wee sị na ebe ọ bụ na onyenwa bụ onye isi ndị klọb 6 milion fa na oyi esokwa wee na-eme nyaba aja ife 6 milion na-eme fa, wee jee na be nwoke a wee mee nyocha na nzacha ebe niile ka a maa na onwe ife ọjọọ ya afụ, wee kpụrụ nwoke anụnwa wee jee na-alụsi obodo fa wee sị ya na ọya aṅụ iyi na ọ bụrụkwa na ogbunugo mmadụ ma ọ nọrọ ebe a na-atụ alụme nke nwa. Nwoke a wee ṅụrụ iyi na nya bụ alụsị wee ṅụcha, onye ka o buzi alụsị ya wee pụta kịta anụnwa wee sị na onye ọbụla ya ekweta n'ife o kwuru, na ọ bụrụ na ikwetaghị n'ife o kwuru bịakwanụ ka unu n'ife ọ si ihe eme ndị ahụ. Wee kwukwa maka ndị ji ya akọ asịrị, maka ndị na-asị na omelụ nke a maọbụ nke ọzọ, bịakwanụ ka unu n'ife ọ siri ihe emefa. Okotorigba nya bụ ife abụrụkwa obere ife. Wee siso na okoke anụnwa nwechara ụdị pawa niile ndị Fulani wee ka na-achụgharị ndị mmadụ n'ime ọfịa, ndị Fulani wee na-achụgharị ndị obodo fa n'ime ọfịa. Kedụzi ife kpatalụ na o burughị alụsị ya wee jee chụọ ndị Fulani ọsọ ka gọọmenti nye satifiketi marakwanụ na ọmụ ife ọ na-arụ, ka ọsọsọ iji nyaba alụsị fa wee na-eyi ndị obodo fa egwu na ndị kọmuniti fa egwu. Ọsọsọ ebe a ka alụsị a na-alụdebe ọrụ. Alụsị anụnwa na ọ ha alụdo ọrụ n'ilo ma n'ime ọfịa ka o jee jide ndị na-achụgharị ndị obodo unu ma natakwanụ ọchịchị nyekwanụ ndị be unu bụkwanụ ndị Igbo. Ọsọ nnọọ ife ọjọọ bụ ebe alụsị a na-arụ ọrụ, na ọ bụrụkwa na ọ na-arụ ọkwa efu iri ha awụ n'ọnụ ịyawa anwụ okwu iri ya n'ọnụ ka ya anwụ hapụchakwa amansi ya ndị a na-egbu fa abụlọkwa Chukwu. Alụsị ya akụnie kịta anụnwa etikọrọ ya nwatọwo na-ekwe 6 milion na-egburu nke ya mmadụ. Alụsị ya disappoint kwọrọ ya, ọgwa akwụ ya na ọsọ ya eme ugbu a, ọgwa akwụ ya na aka na-abụ ya aghọ ya otu aka, ọgwa akwụ ya nya na ife na-abịa n'ihu karịkwa ọnyanwa na reality na-abịa. Kịta anụnwa onye ezuzurugwa eburu nke ya pụta ebe a na-ekwugheri na-ekpekwa ekpele ka 6 milion ghara ịtakwa n'ebe anụnwa nọ n'aka ndị uwe ojii, maka 6 milion ya mgbe a kụpụrụ ya sepụrete elemandị n'ahụ welu tọkturu anụnwa wee kee ya akpụ n'isi si anya kpọsịsị afa ndị ọ bụ ya na ya, ma ndị ọ na-elesi anụ ahụ mmadụ fa wee na-esi oke ite, ma ndị ọ na-elesi ọbara fa na-aṅụ aṅụ maka o si egbu ndị mmadụ na ndụ enyi na ndụ. O mekata kponye afa malụkwa na ife ị na-akọgheri ebe a bụ Mungo Park. Ị na-akpụkwa ahụla dụchọ na aka gị ụdọ ọcha bife pụta ebe a wee na-akọfuti akụkọ. Ma hapụnụ ka unu gee ife okoke anụnwa kọrọ ebe a. Unu makwa na 6 milion na ọ kpọbekwa ndị ọ bụ ya na ya, maka ndị na-agbafapụta fasị na aka fa ada ọcha na ụkwụ fa ada oji, na fa akwọrọ aka pilot, na fa akwọrọ ụkwụ pilot, na fa amazikwa onye 6 milion bụ, na fa na ide pre ide show ejekọbekwa okeshọn na fezi odi okeshọn o wee bịa befa n'ọnụ kata wee bịa befa. Na-ekpekwa na ekpele na-egbukwa mgbadamgba akwụkwọ kịta, mgbadamgba legista na mgbadamgba bik wee na-edesisi ife ọ na-ekwu, maka na unu akwa nwee malụkwanụ na nya akwa ka ịcha unu n'ime Black Maria ka gịnị ka a na-akpụ ya wee buru unu. Nke abụkwa Abuja ka unu ya eje ma Lagos steeti ka unu ya eje, unu dọkwa ebe a na-abụsịtị ọnụ mmiri. Ọ bụrụ na ike dị n'ife anụnwa ị na-efe iri na ike dị na ya, were ya jee ndị Fulani a na-egbusisi ndị mmadụ n'ime ọfịa tụọ fa na alụsị ka ndị Fulani nwụsịsị ya n'ime ọfịa, were ya jee nata ọchịchị ka ndị Igbo chehee n'otegwe na ndị Igbo chinugodu Naijiria sef. Unu bịa bụ na na-akọgheri ka ndị egbuwara isi. ụbọchị ndụ wara ndị n'ụwa na nna nwetara m ọba mmeji na mmadụ na-eku ume ma onye Hausa ma onye Yoruba ma onye Igbo wee gwa na okwu ego ụgwọ isi mbụ mma bụ onwe mma gbuo m ọgwa anụmanụ n'ọnụ uwe mma mee kidnapping ma ụgwọrọ onye kidnapping ọgwụ ọchị ya na-eme kidnapping ma ụgwọrọ onye ochi ọgwụ ọchị ya na-eme onye ochi maka ego gwọrọ ọgwụ ụgwọ isi mbụ mma bụ onwe mma gbuo m. Ọbụkwa na ụbọchị m mere dibe mme egote na paatị nwoke paatị nwaanyị were gwa ọgwụ mgbe chichi na-apụtara mmadụ wee gwa ọgwụ wee dịrị tichi na-edowe mmadụ be m ma alụsị na-egburu mmadụ wee were na-eme wee na-ekpuchi ya ọ bụrụ ya na-enye m ego mochi nwoke kidnapụ mochi nwaanyị kidnapụ ma oje m otu anyị wetadịrị ihe ndị nwụrụ anwụ ma oje nke nwoke gburu mmadụ oke bara je wetadịrị ihe dị nke wee were egwu ọgwụ ogwe mmadụ ugwu isi mkpụ mma ruo m ya bụ nwatakịrị na-eme kidnapa nọ na klọb mbụ a na-akpọ Rizi Onyeka Obu onye
I'm going to play the show. Ezan, open on the club. Open on the club on no matter. The mama do on up on the club on there. However, I won't be German. Open the mama, go to the never. Where we mad. Woman, I don't know. Let you mad. Go to never mad. Who will Superman over my room? Ever over she got me down. And I want to them Abamu, I want the victim. I'm going to go about the match. My water, my wife, and him there. Let's go over. I'm going to go clean the rice. After the moment, I don't know what I'm down. No, but I go. They will let on this time. Young or Yako. Open on commando, but the neighbor of my head mother. Probably ever could have gone to the table. Problem up. Problem to the mother. I'm Carry yourself. International club. Sport God International club. Open on command of football. Oh, Lucas, what do I do? You want to do that? That way, you are poison. One way, you want to my come. Send one thing number. Send one to you. What would I want your baby? Mamma, baby. What will you have money for Baji? Who put your man over? When you are. Why are you the one issue? When did I ever be done? What let you wear them? Who put your man over? Who are you? I'm going to make you my life. Get a back, get back. I can even mount to Baji. Get very low, get down who is simple. What was one on the line? Come on, I will win the money. Who put your man over? Why are you get the window, child area? You want your own better. Who put your man over? Lawyer. I don't know what I got to the family of my now. Don't have one of them. What you should do? It actually or your tell me the mind of passion. Why am I not who put your man over? Lawyer.